Mgbe gboo, ọ na-abụ ọ bụlụ na nwaanyị mụọ nwa, alịa wee bido ịgba mmiri. Eweta afele atụnye ala afọ, anwụta arụrụ, anwụsịa n'akụkụ ala afọ. Ọ bụrụ na ọ ṅụọ mmiri ala afọ wee ka dị ndụ, ịma na ala nwaanyị afọ dị mma. Mana ọ bụrụ na ọ ṅụọ mmiri ala afọ, ọ dịrọzi ndụ, ma ọ na-aga ọ ga-aga ọ daa, ọ ga-aga ọ daa, ama na ala nwaanyị afọ adọrọ mma. A ga-eme ya ugboro n'one ma one wee dị sure na ala onye afọ dị mma inye nwa. Etu ndị gboo si eme, etu fa si eme research nke fa. Ofu nwoke nwere nsogbu ihe mberede okporo ụzọ, o wee metụta ya n'ụkwụ, wee si n'ụkwụ wee banye n'ife o ji bụrụ nwoke. Ọ bụrụ na ọ bụrụzi nwoke zuru ezu, o nwerozi ike ịmụnwụrụ nwunye nwa. Wee gwa ya na-asị ya ka ụmụnne enyeli ya aka wee tụba nwunye ime. Ọ sị na ya ma nnọ ndụ wee fụ ya na nwunye wee biwe. Ihe a na-enyekwu ya nsogbu o. Ha wee bigide wee bie almost 40 years, mana ha amụtara nwa. Ihe a wee yagide nwoke a yagide nwoke a wee jebe. Mgbe o jebezili, nwunye ya afọ wee gajekwulu ụmụnne, ha wee nyeli ya aka, o wee du ime, wee bucha afọ ime ahụ mụọ ya, ọ bụrụ nwa nwoke. Unu amakwa ebe nsogbu nọzi wee dị. Nwaanyị a wee kulu nwa wee bata. Mgbe ọbụla nwa na-ebe, mgbe ọbụla nwa na-ebe, nwanne di wee jekwuru ya wee sị ya, ke ihe na-eme nwa mgbe ọbụla ọ na-ebe akwa? N'ọkwa na-agụụ na-agụ nwa, ka ije egote milk ka ị wee na-asọpọtụ ala gị wee na-enye na ala gị anakwa na-ejide nwa. Ọ sị ya gịnị? Na dibịa oyibo mụlịa nwa si anya anwakwana ya anwa. Na nwa ọbụla ya welusaala wee na-azụ ya bụ nwa, na nwa ọbụla ejisaala wee zowelu ọnwa 6, na ọ na-ama akwụkwọ, na ọ na-ama ife, na ọ na-akacha ibie. Nọ ife dibịa oyibo gwara ya. Ande maka ya na ya na-enye di mmiri m afọ ọzọ ije gote nri. Nne di wee nebe ya wee sị ya, nwa m na nwaanyị ọbụla bughị ụzọ siri ite ga-aka gị wee nwee mkpọmkpọ ite. Na mgbe oyibo abịara na fanọkwan, na mama gị wee nyere gị sọsọ ala, na mgbe a mụrụ gị na a na-eche gị mmiri, na-eche gị emilọk, na-echekwa gị ala, maka na ala niile abụrụ ofu. Na enwere ala mkpọkọlọba, nwa ala ọkwụ, nwa ala ite mmiri, na etu afa si wee dụsị abụrụ otu afọ ka fa si were agba mmiri. Ọ bụrụ ala niile na-azụkwanụ nwa, ọ bụrụ ala niile. O nwere nwaanyị ị ga-afụ obulu nnekwu ala, mana ala ya afọ ada agbata ife ọbụla. Ọ gbagodo agba ọ dịrọ strong to hold a child. Yes, nwekwe nwaanyị ị ga-afụ obulu obere ala, ọ na-agba mmiri very well, o nwee ike ịzụnwu nwa ya. Nwee ndị ị ga-afụ ha bụ obere ala, mana o nwere ife dị n'ime. Nwee ndị ị ga-afụ ala ha na-agba mmiri actually, but ọ dịrọ strong. Ya, o nwere ife dị n'ime ya, maka na o nwere ike nwaanyị ada eli ezigbo nne. Nwanne di wee were aka nne ya nwaanyị, were aka ekpe ya nwaanyị ọjọọ. Even ndị ya na ya na-abọbi na yard bido na complain na nwa ga-ebido ụtụtụ begide akwa chi ejiri. Nwaanyị a ma kpọchie ntị si na dọkịta si ya, onye enu ya ọnya ọjụ si ya nwa chọrọ nwa 14 years ka a ga-abịa sị ya kịta na ofu ka enyafụla anya na o nwere ife ọbụla a ga-asị anya mee na nwaanyị ama mme na ya ama nwakwụ ya nwa. A na-ayị ya ọjọọ wee na-enye nwa asọsọ ala, nwa wee na-ebe, nwatakịrị kwuli ọtọ si n'ike tasịa arụ obele nwa. Ebe anyị si na ekwughị ekwu mere ọnụ, anụghị anụ mere ntị. Unu ama na ife a ka nwaanyị akpọchigidere ntị, arụ wee tụọlụ nwa, wee dụlụ nwa wee jebe ụlọ ọgwụ wee luo, wee kpọọ dibịa oyibo wee sị ya na nnekwe na nwaanyị dị otu adụ nwa wee bịa. Ọ sị na ya ma mbịa dị sef, na ga-abịa in 2 days time. Ha mara ihe ha ga-eme, ha na-eme, ha wee bidokwa. Unu ama na ebe afọ ka ebidozi ka enyebezienụ nwa mmiri. Nwa ekwerozi na-aṅụ mmiri, wee chọba akwala, chọgide akwala afụrụ akwala, chọọ n'elu chọọ na ana afụrụ akwala, akpụcha nwa isi afụrụ akwala. Dọkịta wee gbalụ wee bịa wee nenesie nwa wee sị nwaanyị na mmiri adọrọ nwa na-arụ, na ọbara adọrọ nwa na-arụ,
na nni adọrọ nwa na-arụ na o nwere ife dị nwa na-arụ even na ha fụrọ akwala ha ga-eji wee tinye nwa mmiri na-arụ ka ezi ihe ọ na-eme na-agba ihe nwaanyị asalịa ọkwa gị nwasị m mewe nwa esukulu esukulu ka m na-akpụ ya akwa gị nwasị m mewe nwa esukulu nọ esukulu ka a na-eme o wee sị ya what n'ịnụlụ na mmadụ niile na-eme esukulu ngwa na-egekwe wee sị ya madam ede igbugokwe nwa go maka na anyị afụrọ mmiri anyị afụrọ ọba nwere ha ifụrụ echekwana ọhịa ha akpa agbụ ekwu o echekwana ọhịa ha akpa amụ ekwu wee sị ya ifụrọ na ịtasara arụ ngị nwa na o nwere arụ ibu n'obi ka o si dugo ka ala gị ọ ga-ezuru nwa na mgbe nwa bere akwa ugboro na-abụ ugboro ịtọ kedu ife ijiri kpọrọ ya bịa bụ ụlọọgwụ bịa malụ rizin o sikwa nke ọpọ nke nwaanyị wee sị ya dị ebi ụlọọgwụ ugboro na-abụ ndị nọọsụ si ya naba ka o jee mewe nwa esukulu ya wee naba jee mewe nwa esukulu dọkịta wee sị ya na igbugokwe nwa gị o nwere ife anyị nwere ike ime ụna ama n'anya na-abele na ntị na-abele nwa afọ jewel nwa chọrọ fọ gịnị 14 years plus Emeli nwaanyị wee weli isi na-ejije nwanne di eweli isi na-ejije nwanne di wee ga inye aka ọ na-amazi femenụ nwaanyị wee jesia wee nata wee jụ na ya ma nri nri na ya ma ṅụ mmiri na ya ma mme anything na etu nya si wele agụ kwugbuo onwe ya ka a ga-ese nọrọ ka agụ afọ gbukwuo onye nwa wee gbakọ na-ahị ya ọjụ asakwa m na eme na eskulu mana before you make school go through the process malife need malife require malumi do capable of doing that ọ bụrụ ị na-ata akụ na village na-aṅụ garị ị na-eme nwa school ịtasịa akụ ṅụsịa garị ụtụtụ inu akpụ efifi inu akpụ abalị ịta garị isi m na ị na-eme nwa school nwere ofu ezigbo nne ị ga-eli akwụkwọ afọ iche na nwa afọ ga-ama ife afọ iche na nwa afọ ga-ama ọ garị afọ ị na-aṅụ garị na granọt ka akụ afọ ị na-ata ga-eme nwa afọ ka ọ mara akwụkwọ mgbe gboo mmiri akụ oyibo na-ama akụ oyibo eweta akụ oyibo egwesịa ya a na-apịta mmiri ya wee na-azụ nwanne ya nọrọ fanọsi ndụ taa nwanne di nwaanyị a ife na-akọrọ m akụkọ wee sị m na ya chọrọ ịma n'eziokwu eziokwu ọ na ọ bụrụ nwaanyị a kpatara ife melụ nwa nwanne m kedu ife ilo ọ nwaanyị a kpatara ife melụ obele nwa afọ ka ọ dibịa oyibo kpatara ife melụ obele nwa afọ ọ bụrụ na ị ga-esi akụkọ gwa m ife ilo na comment section maka na ọ ga-enyere ndị mmadụ aka iji wee ghọta ọ gwụsịkwanụ ka ọra m n'ọnụ ndị be anyị daalụnụ